cha Igbo nọ na Europe kwenu Igbo nọ na America kachanụ Igbo nọ na South Africa kelenu Igbo bụ Igbo gbaa gburugburu kwezuenu eji m egwu a na-ekene ụmụ Igbo bụ Igbo ndị na-asata afọ Igbo n'obodo dị iche iche na-eme ka Igbo na-aga n'iru si na ọ ga-adịrị unu mma ife onye na-eme ya gaziere ya anyị ga na-aga n'iru na-ekwu oyoyo Igbo bụ Igbo unu mekene unu Ifeọma melu unu niile donu gbaba mbọ onye ọbụla chọba akara aka ya ụmụnne m gabanụ n'iru Chukwuọma nụrụ ekpere anyị Olise edewo ya ede Ife nyere aka ga-aga n'iru onye ọbụla enwebe ego ụmụ ịkwanye eluigwe ife agbakọsị ya ekwebe oyoyo ka anyị ga-ekwenụ ọya kwebe oyoyo egwu ndị Chinemere eze n'obodo ụmụnne m kwebe Akọme Igbo anyị bụ obodo dike obodo si Israel bịa ndị Chukwu kelu na Monde were akpụkpọ dị mma ke Igbo nye anyị ọgụgụ isi nye anyị uche ji agba mbọ nakwa nke eji edozi obodo ndị Igbo unu nwa aka obodo niile nọ n'elu ụha na ndị Igbo nọsi n'ime ya onye luwe ebe ọ na-agbaba mbọ obele oge omebe ọfụma omesibe ife ike ọgbadataluo n'ala Igbo buchasị ya ụlọ dị mma ka nwanne m Chinyere Ugo gbaka ibihe na n'obi ọkwaka lụrụ ụlọ dị mma ụfọdụ alụwa ka 5 na 5 nwanne m dị Ugo Obiagụ aka lụrụ ụlọ dị mma zaba kuru nọ ụfọdụ na-alụ ụlọ n'obodo oyibo na-eme ife dị iche iche n'obodo gbaji emezisi obodo n'ọnya ka eji kpọọ ndị Igbo nation builders ndị ọcha ji echife echichi emela onye gbadata n'ala Igbo obodo echiefe echichi echiefe ọnwa na ọzọ dịrị ọzọ echiri n'Ojoto na nke nwanne nchi nwatakwa akụ ọzọ ejiri dọla wee chie ọzọ gidigbam ofu ife na-enye m ọṅụ n'enu nwa bụ na mụ bụ onye Igbo wee na-agọrọ Igbo ọfọ n'afọ anụ nwanyị nọ n'ime ya ife niile ga-eme onye ọbụla ga-ebute ego mgbe na-akpọ Jehova okwute okwute ka o nyere ụmụ Igbo aka anyị na-aga n'iru agbakọsị ya ekwebe oyoyo Igbo bụ Igbo unu mekene unu Ifeọma melu unu niile donu gbaba mbọ onye ọbụla chọba akara aka ya ụmụnne m gabanụ n'iru Chukwuọma nụrụ ekpere anyị Olise edewo ya ede Ife nyere aka ga-aga n'iru onye ọbụla enwebe ego ụmụ ịkwanye eluigwe ife agbakọsị ya ekwebe oyoyo ka anyị ga-ekwenụ ọya kwebe oyoyo egwu ndị Chinemere eze n'obodo ụmụnne m kwebe Akọme onye ọma Chike Obi ti egwu nwa prọfesọ n'obodo ka m bụrụ egwu m wee naba na Holland ka m lụọ tọyi ma ndị eji amatụ n'Igbo ndị ụmụ Igbo chiri echichi wesifamezigbo obodo ndị ọka ngide ndị ọma onume nkene unu kenelu m onye ọcha n'Ogidi His Royal Highness Igwe CIC Nwankwo ihe adịrụ ndụ n'isi eze ndị Igbo na Holland nwa Chisalarụ eze nkotonko na Amerịka ọnwa wanụ na Germany onye ọma jidekwa ka iji kenelu m ụlọlọ gị Achalugo nwanyị ọma
iru ka nwangwo odogwu agadi ọrịa mma n'ogide na ndị ilo chọrọ ka fagbuo gị ma Chineke jụrụ ajụ ọda na ọ ga-adịrị gị mma nwa ọma onume ekene gị ka nkenekwa onye eji amatụ Chief Ụbanasi Igbo kwe mmiri dole edo n'ọzọ mmiri Igbo ṅụrụ nwee ndụ ezi nwa na Holland ọnwa egbu na gị ma chacha mmiri onume ekene gị onume ekene Chief Rufus Ikemefu n'Odogwu baba okula na ịgadelele ya adịlụ ndụ n'isi iri ka nnụ na anọba ude gị egbu na gị ma nwa gị egbu na gị akụga ma ngwa Grand Patron Demili Progressive Union Netherlands Chikobi kelele gị Chief Tony Okafọ bịa kelee nnukwu nwanyị ji ide ebube ume kene gị Chairman Idemili Progressive Union na Holland onye ọma na-ekene gị ọchịchị gị wetara ọganihu echisia na ịgachi ọzọ onye ọma ọchịchị dị mma n'aka Chikobi ekene gị kenelu m Chief Fam Ugochukwu Okwosa onye ọma na ịga-adịghị eze nwa mmadụ n'Ogidi onume ekene Chairman KB Group of Companies Nigeria Limited onye na-achụ gị nwada ọ ga-ada na akpọsi eze onye ọma ife ahịa eme chacha ofu ụbọchị na n'obi be anyị ka mụ na-eje egwu ụfọdụ ndị mmadụ ka afa bụ ife n'aka ụfọdụ bụ akpara ise n'aka ụfọdụ nyesi mashin aga ụfọdụ ikposi akwa n'aka ụfọdụ jide fonu n'aka nju ọfa a na-eme bonanza fasi na obele nwa Chinyere ego na-akpa anyị na-agba Krismasị ọ bụla onye Chief Patrick Chinyere Ugo mmanwụ maka ibie na Nnobi nwa ọba amụchala amụcha former chairman Idemili Progressive Union na Holland onye ọma na-ekene gị nwanne ya na mụ na-agba obodo ị ga-adịlị onume ekene Chief onye bụ chi oke nwa ezi nwa na-ga-adị ofia fụrụ agụ na mmago nze o ji akwa eme ọgọbị ya ndị melụ ọgọ na-akpọ na pancha na-ekene gị ịma na nwaanyị na ibu ihe ha bụ n'ọnụ maka na enwere mgbala nwe ya mgbala kolokolo onye ka m na-ekwu maka ya Lady Rosemary Obi Ghara ọ dị ụkọ na mba nwanyị ọma nwanne of Owerri First Lady of Amsterdam onume ekene gị Ugo nwanyị ọma ọlị m nwanne m nwere obi sale Chief Jude Obiagwụ ise na ise na Nnobi mgbe ọ na-alụ ụlọ na Nnobi o nwere ofu agadi nwaanyị abi n'ụlọ aja ọ dịdebelụ na biye nekata agadi nwaanyị n'ụlọ o jekuturo na aja ọrụ ya fọnrosa mpalọ ise na ise ọgọga ebu na nwa nwa gaa n'iru ọ ga-adịrị gị mma mmanwụ jide ekwe ka iji ambụla egwu m wee jebe na Canada anje ekene nwanne m Chief Okwuinzelu ọdịna nwa na Nnobi ịlụlụ ụlọọgwụ ọsị ndị mmadụ faje mụba nwa na nkịtị fakwụ n'ụgwọ ụmụ nwanyị na-ekene gị ọlị m onye ọma Chief ma gọzi ya ọgaluo na ịgadelele ogbuworie na Nnobi ọ napụrụ agụ ife ọkpụ n'ọnụ ohu ekene m ọ gbapụrụ mmiri na Nnobi niile si ndị mmadụ nwụba na nkịtị ogbuworie ị ga-adị kenelu m Chief Chimezie Nwankwọ ịgadelo ndụ n'isi eke na Amichi
ọkwa na be gị ka ụmụ ogbenye na-agba krismas yo na n'uye ụmụọgọ gaba n'elu chukwu gọzie gị chọọlị m nwaanyị ọma yori nwa Lady Sylvia Gota Adidofide mmiri yori nwa CEO Agatoko of Holland Adide one of Gambia Adide one of Senegal Adide Toko worldwide ịbata n'o n'ime Holland mụ na-ekwu mfe enwere ebe a na-akpọ Passion Ward Night Club ebe a na-eje ma ọgaranya enwe aṅụrị n'ime Holland ọ bụ onye lụrụ ife enwe ọ bụ nwa mmanwụ ji eme ọnụ Chifu Samuel Ebeku ọpụta opie na Nnewi na Chikobi na-echekwa ife ikwere m na mkpa onye ọma olu m ekene gị ife ọ bụ na gị na-eme nne n'ụwa tinyere onwe gị obi ọma maka na mmadụ na-anwụ anwụ onye nwụrụ anwụ anwụchana Oya, se, aje, ọkụ siwe. Chọbalụ m Chifu Michael Ojukwu onye ọma njem ọnụ. Ome ka enyi nke izizi dị Chidani ị ga-adịlụ ndụ n'isi o. Chairman, Chief Executive, Grayson Fishing, Holland. Kenelu m Chifu Moses Akụbueze nwata akwọcha aka na nno ụfọdụ na-akwọcha aka n'enu ụwa solo ọgaranya libe mana Moses na-akwọcha aka n'enu ụwa na-enye ụmụ ogbenye nri onye ọma na-eme ọgọ gaba n'elu ojide ekwe ka iji o Chifu Onyeka ofu egbu na ịga adịrịlị aka dị mma jidak ụmụ ogbenye libe nri onye ọma na ụmụ dị ọka onye eji Archbishop wee malụ n'ime Amsterdam nwoke dị mma wee dị ugwu n'obodo olume kene kenelu m Chifu Vincent Chukwuma Ukeje afọ nwa wanụ na Holland afọ nwa Lotanna onye ọma olume kene olume kene Chifu Ekene Nnabo onye ọma si ụmụ oji eje onye ọma London niile gbakọrọ aka wee chi oke nkụ na London ife ị na-eme karịrị akarị na kafaji wee chi ego echichi oke nkụ jide ekwe ka iji chọbalị m Chifu Chika Yetanze Odogwu oji nwayọ aga n'Itili oji nwayọ na ịga adị oji nwayọ na ọ dị emelụ arụ mmanwụ na-ekara aka o ihe adịlụ ndụ n'isi oho nekwechi ife anya Okoye Oyibo Udumeze 1 Udumeze n'Ogidi onye ọma na New York Udumeze wele ego tinye m ọkpọ mmanwụ anụ na Germany ka nke n'ọnwa Chifu Obiora Ọfịa ọnwa n'ọgbụ n'ike ọnwa gburugburu ọnwa olume kene gị igwe CIC nwanwo si mụ kenelu ya ndị oyi ya ndị ọ ga-adịrị mma Chifu Cletus ọnwụ zuru ike na ịga-adị Chairman Sadon Nigeria Limited n'obodo onye ọma ọ ga-adịrị gị mma sikwa mụ kenelu ya onye ọ ga-adịrị mma Chifu Emeka Onyido Ọnọsoleze 1 n'Ogidi Nọsoleze Odogwu Pal Group Nigeria Limited kaba n'elu oho chọbalị m Nze Austin nwanna ife Chairman Old Olu Association na Holland yo Odogwu ga-adị yo ọ ga-adịrị gị mma onye ọchịchị dị mma n'aka Chifu Ato Okeke aka ekpuchi ọnwa na-abụ Odogwu aka ekpuchi ọnwa 1 Patron former Njikọka in Poland bụ Odogwu
onye nwere gị nwere ikwe onye ọma ị ga-adịlu ndụ n'isi werumekedu unu niile ndị ọma m ji mmanụ na Holland na Amerịka na Germany na Italy ruo Canada ndị ọma dị mma ndị ọma jide ugwu onu Igbo bụ Igbo unu mekene unu Ifeọma melụ unu niile donu gbaba mbọ onye ọbụla chọba aka n'aka ya ụmụnne m gaba n'iru Chukwuọma nụrụ ekpere anyị o Olise edewo ya ede Ife nyere aka ga-aga n'iru onye ọbụla enwebe ego ụmụ ịkwanye elibe ife agbakọsi ekwebe oyoyo oyoyo ka anyị ga-ekwenụ ọya kwebe oyoyo oyoyo egwu ndị chi mere eze n'ọgbọ ụmụnne m kwebe oyoyo ọgọme ndị egwu m ka anyị jebe na South Africa ka anyị zute ndị ọma mmanwụ ka anyị jebe na South Africa zute ndị ọyịma ka anyị jee South Africa zute ndị dị mma nlue na South Africa ka mmalị ife na-eme n'obodo ka anyị jebe South Africa zute ndị dị mma dị mma ndị ọyịma ndị owowo ọnụ ka anyị jebe South Africa zute ndị dị mma oti egwu nwa prọfesọ Achikobi nwa ji egwu wee biri n'obodo m ga-adịrị m aka n'iru oyi egwu merue South Africa nrue South Africa nje ekele ndị ọhịa ndị ọ ga-adịrị m aka elue m na South Africa mmadụ karịrị akarị maka na enwele mmadụ nwezi ihe mmadụ ike mmadụ ọkanga dị ọwụwa ọnụ anabụ m Chikobi bịa hụ na ọ ga-adịrị gị mma egwu ga-abịa be m na bụ onye izizi m batara na South Africa ka bụ na-achị ịkọlụ n'otigbejalụ Chief Alese n'anya ọkaigbo nwannu n'ogidi onye ọ ga-adịrị imezi ọyị m olu mekene gị gaba n'iru eze ndị Igbo na Marasin South Africa ọzọ ka Igbo ga-adị ozo ka Igbo gaba n'iru ọyị m ọzọ ka Igbo ga-adị ngwakwa ebe oyoyo onye ọma odogwu ọzọ ka Igbo ga-adị mbulegwu mmụbata na be Chief Linus Amakọ onye ọ ga-adịrị mma na South Africa Ichie Ugo na-abụ na Akweze Ogbuefi akpụ nwa na South otu Naijiria si eme bọjetị ka isi eme bọjetị every January ndị ga-enyelu aka n'obodo jidekwe ka iji njebe na be Chief Chinedu ruo ogbugbu onye ọ ga-adịalị mma Idi akụkpuwe n'ọba niile onye ọma Savija na South Savija nyelu mmadụ 1 million naira n'ọba sifaje gbaba mbọ papa akwụchigha na ma ncha ncha ya ka obodo ji wechi ihe echichi akụgbueni odogwu njebe na be Chief Obinna Olisa onye ọ ga-adịlị mma enyi n'ọba niile enyi akwụkwọ Chukwu dere na n'Igbo niile mmiri onye ya ṅụọ n'Igbo niile
ọ gwalụ ndị ọba niile so onye nwere ifo na-eme ya bịa bịa ewelu ego oje chọba akara aka ya onye ọma jide ekwe ka iji mbulegwu m jebe na be Chief Uchenna Enanya eze si na Chinọba niile odogwu na South Africa gaba n'ilu ị na-eme ife a na-afụ anya n'ọba ekene m gị odogwu eze si na chi mmanwụ ka anyị jebe na South Africa zute ndị ọyịma ha ka anyị jee South Africa zute ndị dị mma Lue na South Africa ka mmali ife na-eme n'obodo ka anyị jebe South Africa zute ndị dị mma ndị mma ndị ọyịma ndị owowo ọnụ ka anyị jebe South Africa zute ndị dị mma mbulegwu m bata na be odogwu nke m ji ye m ọnụ chi nwata kwakụ ọzọ gidigba n'ojoto na ọgadịrị gị mma ọkwa gị jiri dọla chi ya ọzọ gidigbam onye ọma jidekwe ka iji ọzọ gidigbam ojibote ma ọgọ bịa ọzọ gidigbam onye mọ na Chikobi na-eche gị ọzọ gidigbam Chikobi mụ na egwu a na-eme mbulegwu m bata na be Chief Uchenna Nwakwere odogwu igirigi nke izizi na ndazi anyị off color na South Africa bịa kele mmanụ Alhaji Gwogobiri off color nwanne m Alhaji Gwogobiri Chikobi na-akpọ ya Alhaji Gwogobiri ife ya malụ ndị egwu m mbulegwu m bata n'ogidi jeke n'ọyịma onye ọma rọyi n'ogidi konvoyi oke ijeje ife ọkwa gị nwa bụ rọyi 1 gị nwa nwee rọyi 2 gị nwa nwee rọyi 3 nwekwasị rọyi 4 rọyi 5 rọyi 6 ikpo wee kalịa odogwu kalaka gaba n'iru na Chikobi ekene ị na-elikwa lota Chikobi nwanne ya chụọli m Chief Obimba Ekwewu Ugonia Wanu n'ogidi Chairman Chief Executive Erasin Oil and Gas ọkwa na filling station gị ka ị na-eje akwarụ petrolu na nkịtị ijebe egwu m ekene ọkwụwa ka m onye ọ ga-adịle mma na Holland si Holland je London Eze Obi nwa n'ụmụ ojii gaba n'iru Chief Wosti Kennedy nna na-egadị nwambanụ kwenkpiribioko waka Chikobi ọgaba n'iru onye ma bụrụ afọ anya ghalimo na mmadụ karịrị akarị egwu ka na-abịa chegwu nwa prọfesọ egwu ka na-abịa galenimo ndị ọma mmanwụ ka anyị jebe na South Africa zute ndị ọyịma ha ka anyị jee South Africa zute ndị dị mma lue na South Africa ka mmali ife na-eme n'obodo ka anyị jebe South Africa zute ndị dị mma ndị ọyịma ndị owowo ọnụ ka anyị jebe South Africa zute ndị dị mma lue na South Africa ka mmali ife na-eme n'obodo ka anyị jebe South Africa zute ndị dị mma
oyimae ndị owo ọnụ ka anyị jebe South Africa zute ndị dị mma